wala kanazan. Onye jiji ga nakonye ji nani.
Aga m agara Chimozi mgbe ndị ndụ n'ime ụwa n'ihi na onye nwụrụ anwụ adịghị eto Chineke. Ya mere nwanne m, gara Chineke gị ozi ugbu a ede ndụ. Ekwela ka ihe ọbụla gbochie gị ime nke a. Jizọs nọ n'ụzọ obi gị ugbu a na-akụ aka. Ọ sị, nwanne m, mepee ọnụ ụzọ obi gị ka m bata. Gịnị ka ị na-eche? Ị na-eche oge ọnwụ bịara? Nwanne m, mata ugbu a ejikerela m ịgara Chineke m ozi. Ọ dịghị mmadụ ọbụla ga-egbochi m ime nke a. Onye ọbụla jụrụ ese m na be m, n'ụlọ ọrụ m, na shedi m, gwanụ ya na m ejebego ozi ọma. Prọlụ eze Why
Tell us your name. My name is Ibenabo. Can you tell us your position in this family? Chief Joseph Udoh's son-in-law. What was your encounter with him when he was alive? He was a very lively, fantastic man. Very active, very helpful, very jovial, free-spirited. He's someone that we greatly and truly miss. And I pray God accept his soul. Thank you. Ibenabo Ifeanyi Oraukwu Abatobi. Nago gogo po Abatobi ako wasi aga nko ma ikenere nne do. Onye dịka na ụmụnne from ụmụazụ
Naza Najo, Omodi Ananaga Gaga Pona Fochi. Joseph Atuebo, Emmanuel Monia, from Obia Chalo, Naza Najama Ifeanyi Oraukwu. Chief John, Oraukwu Okechukwu, John Great, Obinna, Oraukwu na Anochi na Nsa, Ana Mama Mapozu Papia, Kwaska Agapu Agabawoga, Wasiaga Nkoma.
ọnwa mmiri chukwu ya akwa wee si aga nke ọma. Anyị kelere nna Mike Ndụ Agụba, Oraukwu Ambassador na United States of America. Ọ gapụ nwanne anyị nwoke akwa oche bụ Anthony Ọfọ mmiri na ụmụ ezisi nwoke na ụmụdim ibe anyị Oraukwu ọgọ Ikechukwu Nwankwọ, Ike Osirala na ụmụnne ya na ọmụma akpata ekele na ọbara vileji Oraukwu Fana Chinwatakweaku mụkọ mgbadị ala n'ofu ebe Fana bag agapụ nwanne ba nwoke akwa wee si aga nke ọma ikelere ụlọ dọọma nọ ụlọ anwa nnọọ. Chachasị ya ihe ruo mgbede wee nwee ike ịnaba ọbụla n'obi ya. Onye ọzọ na-aga gịda bụ chi ike baa n'isi n'ezinụlọ ya. Ndị ọzọ na-abịa ka a bịa kpọọ nwanne anyị nwoke akwa bụ ndị nọmba 1 Enugu Street Wariwa Ọnịcha. Ọ dị ka o dara Oraukwu Chinwatakweaku ahụ wee si aka nke ọma. Anyị na-ekene wee na-asị adarị nne. Anyị na-ekene unu wee na-asị unu darị nne ndị otu Chidimma daalụ nọ. Kedu anyị na-ahazi mmemme akwamozu proper wee na-ahapụ n'aka ndị ụka St. Abad Great Parish Oraukwu. Anyị eburu mkpụrụ obi nwanne anyị nwoke bụ Joseph ezinụlọ aka gị. Nna m Chukwu ekwuru na azụ niile agaghị agọ abụgbọ mmiri, otu a ka anyị nwabụ ndị nọ n'ụwa amasị gị agọ mmiri. Anyị nwa na-asị ụdị atụtụ mmehie ọbụla ya eme gị na nwanne anyị nwoke a ama aba na alaeze nke ahụ akwadoro ya. Chineke anyị na-asị ka iwezi gị ya ka i were ekpere niile a ga-ekpere n'ụbọchị nke taata wee rube nwanne anyị nwoke a n'elu. N'aha Jizọs Kraịst bụ Onyenwe anyị, anyị agbaba na nchegbu Chinwatakweaku
ụmụ na-abịa ihe niile a na-acha acha ewere na-asụ Chukwu na ya ga-apụrụ ọgwụ ọgụ ya ma a na-asị nwadị ala ihe nye nke ọma ịnago chetara ikwu akwa ndị anyị ọma iwe ebe ahụ anyị na-ekpe ekpe n'ike ụmụ ihe pụọ n'ihu anyị na-ayọ na ekpere ụmụ nnago ji ekpe ikwu na ibu n'iji ikwu ebe ahụ wee na-asị na ikwu ebe ahụ ụlọ ebe ahụ anyị bụ ndị mmadụ ebe ahụ anyị ọgụ ofu ebe ka onye ọbụla na-eje n'oge Chukwu kpọrọ mmadụ ebe anyị wee na-asị jee nke ọma ụmụnne osi jee nke ụmụ wetara osi jee nke ọma ebe emesi jee nke ọma na-agba position gị na family diọkpara ya Joseph Udoh Chinwatakweaku bụ nna gị onye nke a na-akwa n'ụbọchị taata kedu ihe ị ga-agwa anyị maka nna gị mgbe ọ dị ndụ dị mmadụ ọ bụ ekele enkanta gị na ya nwere ihe iji echetie na ndụ gị pesina ekele ebe gị na-ebe na mkpụrụ obi dị ka ebe ndị Katọlik na-ekwenye gị ndị ọbụzụ nna ezinụlọ a kedu ntasị obi na-enye mama gị na nwanne m nwaanyị kelezie ndị mmadụ ndị na-enyere aka n'ụbọchị taata anyị sị gị nnọọ na alụ ga-adịrị gị mma ịkwasị ya nna gị ga-akwata ndụ kwata ngọzi n'aha Jizọs. kedu pozishọn gị ka gị na ezinụlọ na-asị wee marụ nke kwụsịbụrụ nwa dị anya gị ndị Mbeme bụ ụmụnna unu so na ụmụ na be gị nke gosibụrụ ọgọ ngọkọ ofu nna bụ obere ihe ọgwụgwọ obere ihe gịnị abụkwa gịnị agbara ọfụma ekele ị ga-agwa anyị maka jụọ mgbe ọ dị ndụ etu a gịnị esi wee gba most of the testimony people na-enye atati Emmanuel ezigbo ka mmadụ o mgbeje nwa nwoke bụ
na ọ bụ onye udo ọ daalụ ebe a na-emerụ mmadụ. Ka nwere onye nke nta gị na-enwe ị na-echeta Israel ọ bụla anyị chọrọ ime ndị ahụ na-abụ maka ha echefuru akụkọ na ihe mere so na ọ bụ ezigbo mmadụ na-eme mmadụ obi aṅụrị. kedu ọnwụ ya bụrụ n'ihe ọṅụ nyere gị kedu ka ọnwụ ya si wee kedu ihe ekwu maka ọnwụ a ịma na ọnwụ Chinwatakweaku anyị mere ya etu a maka ya meje na be Chukwu etu a ka o si wee mmasị Chukwu ndị nwakelie mara na mgbe ọ ga-anọ wee si etu a wee kpọrọ ya ekpere niile anyị na-ekpere ka Chineke bịa na mkpụrụ obi ya ọ bụrụ na nwee ihe o metara n'orube ka ọ gbaghara ya ka o wee ike n'ọnụ na paradaịs. Amen. Anyị na-ekele gị anya ọrụ ukwu ị na-agba mbọ isi nya ị na-agbagharị ọrụkwa ebe a tata. Yes, anyị si gị nnọọ ọ ga-adịrị gị mma. God bless you. God bless you. I assume none. Chairman none. Oh, vice chairman, Okay. Chairman. I assume none. Okay. Oh, yeah, agree, no. Darun, huh? What's that? Oh, yeah, because I put it there line. Oh. Darun. Ekene dịrị Chineke na nna ekene dịrị Chineke na nna nke onye nwe anyị Jesu Kristi nkasi obi n'ihi na ọ bụ Chineke nke na-akasị anyị obi na mkpagbu anyị ka anyị wee nwee ike site na nkasi obi ahụ o nyere anyị kasị ndị ọzọ nọ na mkpagbu obi. Ihe anyị ga-aza bụ onye nwe anyị chetakwa m n'alaeze gị azịza onye nwe anyị chetakwa m n'alaeze gị n'ime ogbu mmiri ka m si atụ mmiri biko sebụlụ n'arịrịọ azịza ọ bụrụ na ibunyebe ajọ omume anyị niile onye nwaanyị ka dịrị chetara mgbaghara dị gị n'aka ka e were tụọ gị azịza onye nwe anyị chetakwa m n'alaeze gị ana m eche onye nwe anyị mkpụrụ obi m na-atụ anya ya echekwara okwu ya niile azịza onye nwe anyị chetakwa m n'alaeze gị mkpụrụ obi m na-atụ anya osebụrụ ụwa karịa otu ndị nchụaja si atụ anya okwu o Izrel chere osebụrụ ụwa n'ihi n'aka ya ka ebere dị ọkụ ọ bụ ya ga-agbapụta Izrel na nne ya niile azịza onye nwe anyị chetakwa m n'alaeze gị onye nwe anyị nọ n'olu ọrụ gị onye nwe anyị wetara anyị ma mekwara nwa odibo gị nabata ya n'otu ndị nsọ gị na alaeze gị nna onye nkasi obi gị na ndị ụlọ anya na-enweghị akụ ebere gị n'ebe anyị nọ ị na-enwe ọchịchịrị nke ọrụ ka ọ bụrụ na ndị nke ndụ ọhụrụ biko bịa tasie ndị nke gị nọ n'uru ubi ma nyekwara anyị aka n'ụzọ nke ndụ ka anyị were nchegbu gaa zute Kristi nwa gị onye gị na mmụọ nsọ dị ndụ na chi ebighị ebi. Amen. I'm going to check. I will enter his gate with thanksgiving in my heart. I will enter his court with praise. I will say, this is a day that the Lord has made. I will rejoice for mmiri nsọ agọzi ahụ Joseph mmiri nsọ nke a na-echetara anyị maka mmiri Chukwu nke Pọl dị asọ gara banyere ya sị anyị niile mere mmiri Chukwu n'ime Jesu Kristi na mmiri Chukwu wee banye n'ọnwụ ya
ya bụ na edukọrọ anyị na ya site na mmiri Chukwu ya bụ nwaanyị anyị bụ ha na ya bụ were obiọma nara mkpụrụ obi ya odibo gị mekwara ya ebere ọ bụrụ na na-erekọ na-adịghị ike nke anụ ahụ biko gbaghara ya kpọpụ ya na-abụrụ iri nke ahụ Amen. Lord, you are excellent in my life every day. Oh Lord, you have been so good. You are so good to me. Oh Lord, you are excellent in my life every day. Oh Lord, you have been so good. So good. You are so good to me. Oh Lord, you are excellent in my life every day. So good. You are so good to me. Lord, you are excellent in my life. Lift him up. Oh, lift him up. Oh, my Lord is good. I will lift him up. Anywhere I go, I will lift him up. Oh, brothers, lift him up. Kamara na ngozi nke onye nwanyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Tata bụ ụbọchị Fraịde nke dị n'izu ụka nke 27 n'oge na-adịghị eme emume ọbụla n'afọ nke abụọ nke ụka. Tata bụ mkpụrụ ụbọchị 12 nke ọnwa nke Ọktoba 2024. Anyị ji okwukwe, anyị ji umeala elu Chineke ka anyị were mkpụrụ obi nna anyị, di anyị, ọgọ anyị, enyi anyị, ofu onye n'ime anyị, Chief Joseph Udoh, onye ọ masịrị Chineke kpọrọ n'etiti anyị, ka anyị ralụ ya tinye n'aka Chineke yọọ nke dịka okwukwe anyị si gwa anyị ka Chukwu meere ya ebere n'ikpe ọ ga-ebi ya nye ya ezumike ebe ebe na alaeze ya. Anyị gbakọrọ ka anyị ralụ nwunye ya, ụmụ ya, ndị ikwu na ibe, ndị ọgọ, ọkasị nwunye ya na ụmụ ya, ndị ọrụ ya metụkwasịrị wee tinye n'aka Chukwu ya maka amara nke nkasi obi ka ha nagide dịgide. Ka anyị ozie Chineke ka o zite ndị gbalụfụ okirikiri ga na-alụ n'ofe ọrụ nna na-alụ dịka nna na-ebu mba nke fọrọ. Anyị na-echetakwazila onwe anyị niile na ọnwụ bụ onyinye nke Chukwu ga-enye anyị. Taata ọ bụ Joseph Udoh, echi nwere ike ịbụ mụnwa bụ Okechukwu, nwanne echi nwere ike ịbụ gị nwa. Ka anyị were ọnwụ mmadụ ibe anyị were na-achịkọrọta onwe anyị ka ọnwụ mberede ọnwa kwado ya akwado bịara ịkpa anyị ihu. Anyị na-echetazi anyị ncha niile nọ n'elu Chineke ugbu a, mkpa dị iche iche ndị anyị ji maka ha bịa na arịọ Chukwu ka o nekwasị mba ndị ahụ anya meela anyị karịa. Nke emume ihe omimi ndị a dị nsọ ka anyị kwupụta, kweta na anyị emeghela, rịọ Chukwu mgbaghara maka njọ anyị. Gị onye bịara ịkpọ ndị ome njọ, ike agwụla na ajọ omume, nwere ọba Chineke na onye ọma.
Ọ bụrụ na
That is the greatest instruction on the purpose of the world, on the yes, I had one or two encounter, and I still keep speaking about it.
Joseph de Maria.
This is still says Ibenabo, the best parish in the world. The best in the entire world. No, we are
nọ gị bụ Chineke n'ebe dị anya ga-ahụsi anya. Chineke ekwekwala ka nọ gị n'ebe dị anya. Achọghị m ịhụsi anya. Kwee ka m bịaruo gị nso n'iru na iru ka ị na-akpanyere m ụka. Hallelujah. Amen. Aka gbajiri igwe kpọọ ya nkụ. Onye nwanyị Jesu Kristi ịnọrọ n'ime mkpụrụ ụbọchị atọ wee sụfụ ahụ ka ezie ndị niile ahụ ha dị n'ime. Ya mere ndị ahụ ha dị n'ime mmiri jiri nwee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwa odibo gị Joseph Udoh nwee ike ịnọ n'ihi nke a na ike na nchụkwa ka ọ bụrụ na ya ruo oge ike otu nọ n'ihi gị nwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ mee ka o were ọkụ nke ihu gị bụ ihe dị ebube gị n'eluigwe. Onye dị ndụ na-achị adịghị obi ebighị ebi. Onye nwanyị ebe ọ masịrị gị ịkpọrọ nwanne anyị papa anyị Mr. Chief Joseph Udoh. Anyị na-adọnye ahụ ya n'ala ka ọ laghachi ebe o si wee pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke akpọrọkọ papa anyị. Chris bụ onye mbụ nke si n'ọnwụ bilite. Ọ bụkwa onye ga-eme ka ahụ anyị adara adaba mgbe were ihe ahụ nke ya bụ si ibu. N'ihi nke a, anyị na-etinye ahụ nna anyị n'aka Chineke ka ọ kpọrọ ya ọzọ n'ụbọchị akwadibu n'anya m ji ahụ ụzọ ịbụ olileanya m mgbe m na-enweghị olileanya ojiji jide ma onye nwanyere ya ga-eri biko nwanyere ụmụ ka m rie ihe rịa ma mebia
Amanu kosi dirime, bia.